otu ihe ọjọọ onye enwe onye enye aka nne gị na nna gị arịa eze abara ahụ ga-eme onwe ya wee soro ndị nne nwe na nna ṅụ bara eze. O nwere ha eri emere na ndị bara eze ohere adrọg onye gbaga drọg eji agba drọg ọwụ naanị onye nne ya na nna ya ahụ ndị nga ṅụọ onye ya onwe ya kpa ego ga-azụ afụ drọg ahụ akpụkpọ dọma ya mama na ashakụkwụ daga ndị vileji ama na ndị chọọchị ama na aflayala ya jem ala bekee ụkwanụ gị nwa apa ahịrụga ọnwa niile fụara na ihe ga-aba aga ka 70,000 na 80,000 ga-eme mmadụ drọgụ arachama gị anya ahụgụ okporo Douglas anya ahụgụ okporo Douglas e nwere ha eriwu gị hụ na ndị nne ṅụ na ṅụ dosarala ya nwere ụba nwere ala nwere mkpa nwee imo nwere ime ya gị hụ na ṅụ ga-ezere onwe ṅụ don't get involved because enwere the resources ashaṅụma jema klọb gbagbama ashirima oringo na-erishi ike ala nọ a ga-ere apa ya na politiks a na-akpa ego a na-eri ha eri a na-agba klọb a na-akpọ ndị nwaanyị otu gị kwana nwaarị onye wogene ga ejema lifestyle anyị macha lifestyle dị expensive nwa 3 million bara gị aka ikpe ndị mmanụ nọ ntị a na klọb je klọb ya gufu ya ele akpọ ya kewit koken na nta n'ime okoro na ya nwoga at 3 million again na 5 million again. And when you form this habit, it becomes impossible to stop or to quit. Gina recha ya nonga gi ingbe na plasma maya dore la nyire la plasma home theater gi ma la nyire la adno jere chare cotton nonga no ya ungi so ga nde he ogashirila. It becomes a problem for you to get out of that lifestyle. A habit you ga form you ga sustain if you don't sustain it. Enwere he mere na ya nde ogashirila. Owo for everybody. Na ndị ogashirila nde me na that. Leave it for ndị ogashirila. Daga ya agashirila.